enwekwa ihe ọ ga-ewepụ mmadụ n'ahụ ịmata na prison yard wee ebe obibi ya ejiri nwayọọ nnọọ buru akpa ya buru ngwongwo ya gawa ebe ahụ ọ nọjụrụ chọọ ịpụta ya ekwuo si meghere ya ụzọ a ga-emeghere ya ụzọ but on his or her own o buru ngwongwo ya gawa na prison yard si ya chọrọ ịbịa chilie hia na aka megecha commit crime a ga-emeghere ya ụzọ kama ọ ga-commit crime because enwebe ụdịga crime aka ya kpụrụ ya enwe onye ma ụdịga crime mmụọ ya na akpọrọ aka ya kpụrụ ya commit I believe na a ga-emeghere prison ya ga-anọrọ ebe ahụ nọtụcha isi jụọ ya oyi ya pụtawa lewedere na nwa agbọghọbị ọma na ugboene nwa agbọghọbị ọma nwere foresight ọma ihe ọ chọrọ ya nọgide ọlụhụ di awụ na ọmahụ mma nwaanyị kama naanị ya ma kekwe ya wụrụ agwa ọ bụ ikekwe ya wụrụ na ụdịghị onye ọ chọga abịa ya elege eji anọzi on her side ya agaghị eme nwa adopt nwa 4 years adopt nwa anụ ntara ọ ga-eji mere nwa every time ọkụkọ mgbe niile ọkụkọ ọ ga-akọga nwatakịrị kọga dotia nwa ọhụrụ were nwatakịrị mere punching bag were nwatakịrị mere ebe a na-emegharị aka ọ kọgidere ka ọ kọrọ one day kpụpụ aka were nnọọ ikpukpu aka ga-ịnụ nwa 4 years n'afọ ya esu enu n'afọ nwatakịrị erụkwaghị ọnụ mmụọ ya agwa ya na ya ga-eluzute nwa mgbe elekwe nwa na ha anwụ na ya lụlụre ntụrụgaba ụlọ ọgwụ o rutekwala ụlọ ọgwụ dọkịta elewekwa elechasị nwa agaghị survive na respiratory organ ya nke ihe na n'ọshọt ọla enwetaghị hụ pọs ya wụ na nwatakịrị anwụọna ajụwe ya akọwa eburu nwatakịrị ga-elie ugbu a na-emene ya arrest etere oso ọ na-aga eburu ngwongwo ya ugbo ga-abịa ige na prison yard na ịga ebe ahụ takoro dia ọ na-ahụ na mmadụ ma ihe ọ chọrọ this lady ma ihe ọ chọrọ this lady mana ya na-edere nwa na ọgọdụ na husband abịa ahụ di abịa ahụ na ya na-edere nwa ya enwetakwana nwa anụ ntara werezie ikpe nwere obi werezie iwe ọjọọ ama mma ọwụ nwa ọhụrụ mere na ya dọtọrọ akwa ụwa were frustration ya mgbe ahụ ọ ma na ọ gaghị elekọtali kedu ihe o ji ga-emekwa nwatakịrị adopt ụnụ ahụ na ihe ahụ a na-ekwu okwu ya ụnụ ahụ nanụ mmadụ nọrọ ọ gaghị ama ọ ga-ele eletịpụ anya ọ gaghị ahụta na ihe na ihe na-edere nwa 4 years apịchana na nwatakịrị ọ bụrụzi na ekigere nwatakịrị na mgbe ụmụaka na-enye nsogbu ọ ya ga-eji aka ga-efe azụ ụlọ isi ya gara ga eme adopt na ya ga-end ya gaghị elie na chọọ ebe ọ ga-aga ilie na ndụ nwa 4 years ọ apụtala na headache ọ nọ na instruction ọwụ na ọ gara aga ọmụghị nwa lụhụ di ya ejishi ike nweta ego ga-eme nwa 4 years adopt ọ gịnị wụ ihe ọ ga-eme ma ọ bụrụ na ọ nwetara ekuru nwa mgbe nwatakịrị na-anwe ka ọ ma ka ige n'aka ọ nwatakịrị nye ọchị ọ bee akwa ma ọ chụlite ya ụra n'ime abalị ụzụ atọ ihe mebie da nwa ha nwụọ nga ọ na-ahụ na ihe ahụ a na-ekwu okwu ya onye abụrụ ọnụ wụ onye abụrụ ọnụ otu ọ bụla ọsọkwara nshi lie ya onye abụrụmọnụ so ya especially ya wụrụ abụrụmọnụ a na-abụ n'akara aka onye asị ihe na ige enwe tili gị nwa ihe na-ege ha enwe otu ọ bụla onye ashi nweta datịn ọ ga-alala ha ya ọ maragodo ihe o kwesịrị ime n'ihi abụrụmọnụ so gị ihe ahụ edere ị ga-emezurịrị na ndụ ya onye asọ ga-alụ di ọ ga-amụ nwa mgbe na ọmụ nwa bụkwa ka ịdasị na ọ gaghị ejikwa nwa onye ọzọ eme nwa only you can imagine that nwa 4 years ọ chọrọ discipline ya ebe nwatakịrị inwe ne nwa ya discipline ya like a mother dan iwere ikpukpu aka ga-esue n'afọ ihe niile ọ na-eme nwatakịrị zuru ya were chọpụle suo nwatakịrị n'afọ nwa 4 years ọ gịnị ka nwa 4 years mere oriri gịnị iribide nwa 4 years mere onye luzuru gbene ọ ga-egbe anọtụkwuo na prison mgbe ọ na-apụtala ya akajigere ya ebido ihe ụwa n'isi stigma ya na-esogharị ya mgbe stigma esogharịgidere otu ụbọchị ya echeta a na-agụ afọ ya na-agụ afọ a na-agụ afọ ya na-agụ afọ sọkwa nna nwa ahụ nọ ugbu a na ọ gara afọ olere ote ya hụ nwa yiri ebiri nwa ahụ ya sọ na nwa m ahụ nọ ọ gara wee biri nwa okorobịa na ugboene ya na-akachige ya akwa n'iri ide ọ ga na-eji aka na-agụ fuchọ nwa ahụ mgbe niile ya na-agụ fuchọ na ọkwa na nwa ahụ nọ ọ gara wee biri nwa n'ugbo mega ọfụma ọ gara wee biri nwa n'ugbo ọnụ igboene ahụ na mtago ugbo anamata onye ma ke ube ntụrụ ka ga-egbu ya ma ọ nọ ọsọ afụcha prison na ọ na-atọ hụ ya live ọ pụta n'ime ivu n'ime prison ebe ahụ ụta ka ọ ga na-agụrụ nwa ahụ afọ nwa ahụ anwụọ na-eli eli mana ọ ga na-agụrụ ya afọ regret ga-egbu ya ebe ahụ ihe ọjọọ adịghị mma ime ụmụnne m
onye ọbụla mara mee ọhịa m na-eji mgbe niile m na-eti mgbe niile m wepụtakwana na-ama ijere ya ọnụ atụsajiri ka e were ihe mere onye ọzọ wee mụrụ akụ. May his soul rest in peace. Amen. Udo dịrị unu ụmụnne m.